Ọkụkọ ga-abụ oke na-esi n'eju. Ụzụ amaghị akpụ ogene na-egbe anya n'ọdụ. Make hens while sun shine. Ka anyị bido n'oge wee chụwa ewu ojii tupu chi na ji a na-ekpu. Kedu ebe ị ga-anọ n'ọdịnihu na-abịanụ? Nne na nna na-ekpe ekpere na-agụ ọfọ ka ụmụfa kafa, ka ha nweta ihe akụ, ka ha nweta ihe enwe enwe. Mana o nwere ajụjụ m chọrọ ịjụ gị. Kedu mbọ ị na-agba iji fụ n'ọfụ na nne na nna gị nwere afọ ojuju n'ebe ị nọ, na ha nwere ntụkwasị obi, na obi sisiri ha ike na nwa ha mụtara? Ekwene ka nne na nna gị kwaa akwari n'isi gị. Ekwene ka ha jụọ Chukwu Okike, kedu ife kpatara iji wee nye m ụdị nwa dị otu a? I so na ndị na-akpasu nne na nna gị iwe? I so na ndị na-eti nne na nna gị ife? Mata amata na agbalịgachia ngene, emesịa iburu nwa ngene nwụrụ. Maka na mmiri dịrị eju dịrị nwa nkịta. Maka na ife okenye tupu ana wee fụ, nke bụ nwata irigo enu akpa na nkwụ, ịma mfụ ya. Biko nwanne m nwoke, ọ bụrụ na i so na ndị dị otu a, wepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Biko yọọ nne gị, yọọ nna gị ayịyọ ka ha nwee ike ịgbara gị, maka na okwu ọbụla si n'ọnụ nna pụta na-abịakwa na mmezu. Nna gị bụa gị ọnụ ma aha nsagba asaa, nwanne m, ị ga-enweta ụda ya. Maka na ndị be anyị si na nne ehu na-ata agwa na nwa ya na-ene ya anya. Na-enebe agadi nwaanyị anya n'ọnụ, ọ dịkwa ka o ji ya wee nwụọ ala. Mata amata na oge ga-abịa, oge ọ ga-abụ ị ga-abụ nna, ị ga-amụta nwa. Ngị nwa bụ nwaanyị, ị ga-abụ nne, ị ga-amụta nwa. Ife onye ji wee tụara mmadụ, ha ga-eji wee tụrụ ya. Ike iji wee mara nne na nna gị ka ụmụ gị ga-eji wee mara gị. Chegiodi n'ọfụ na ọ bụrụ na ụdị ife dị otu a eme gị, ka ebe bụ ebumnobi gị. I so na ndị na-akpa nsi, i so na ndị si na ọmandịrị Okeke na mma, ọmandịrị Okafọ na mma, na fa mekwara gịrị not. Ife ịpụta n'ụwa ịlụ ka ị ga-esi wee wepụ ndụ mmadụ. Nwanne nchebago nya bụ ife. Ụnụ n'anya na aha anyị nọ n'ime ya. O kwesịgo ka anyị mee gịnị? Ka anyị họrọ ife ọma were gaa, ka anyị wepụ ife ọjọọ. Ka ife ọjọọ aghara ị na-akpa anyị iru, ka anyị were ife ọma dịka ezigbo ife. Nwanne m nwoke, ijide akụ na ụba, gee nne na nna gị ka ha rie. Ijide akụ na ụba, neta ụmụnna gị. Ọkwa n'ozu siri isi achọ onye bụ nwanne ya. Nwanne m, okwu a na-agwa gị dị omimi, maka na ndị be anyị si na atụ anyị nkịrịnka nkata, onye tara arụ amaghị uru. Maka na ofeke mmadụ amaghị oke ekere nke ụkwa. Mata amata na ife bụ isi sekpu ntị n'ụwa bụ nne na nna gị. Ha na-abụchi ị na-afụ anya. Tupu inyechuo nne na nna gị afọ, ha na-ana na ana mmụọ, ha enwee ike ị na-agọrọ gị ọfọ, nwee ike igburu gị mkpa gị, nwee ike ịchụrụ gị ndị ụchụ, ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ. Mana anya nwe okwu a ị gaghị ama. Maka gịnị? Na ị naghị aghọta ife nke mmụọ. Ọ gwụsịa ka ọ ha n'onu, ajụrụ onye na-ekwunu. Aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ ife ozi m, asị gị nnọọ, sonyere m na my Facebook page, gbasara m ozi a, gwa m ebumnobi gị. Echefukwana ịga my YouTube page, gbanyere m igwe ozi gị oge ọbụla m wejere ife ozi m ebe ahụ, ka ị nwee ike ije gere ya. Ụmụnne anyị, anyụkọ amamịrị ọnụ, ọ bụ ụfụfụ, gidigidi ukwu eze. Ndewo.